Biake ZN. Yes. Can you feel to bakwale again this evening? Mom, sit on a net on our will my book. Sit on a net on our looking at your book. Give me a book in Igbo. Book in Igbo, ye nago. Kahawal chali ye nago, guinea way me. Sit on our will when I electricity with ya. I'll just surely pretend like audio obu is here or not in here like this na nice here. Oh, well, you are not electricity with ya. Actually, pretend obu is here. Guinea book pretend in Igbo. Ochoko maker. Ochoko maker. Obu is here. Net again. Mommy, so welcome don't like to share with Moa. But I'm come on to like to share with Moa. Yeah. Guinea book share in Igbo. I don't like to Igbo Munaya. I don't like to. Igbo Munaya. Pardon? Igbo Munaya. Okay, I don't like to Igbo Munaya. Okay. So I back enu. Where took it the book? Have read. Megini. Bia. Bia tetegi. Okay, na lalabula. Okay, bia tetegi. Okay, we bia putegi. All right. Where will the book? Where see? Why you want hold the more book? Where see? Just want to read it, yeah. Okay, so why you go and hold the more book? You were saying? Want to read it, yeah. Okay, you want to read it, yeah? Okay. Come learn, no. Kileno. All right. Oh, I see. But he mustn't touch more book. Bought the book from McDonald's when he went to buy McDonald's for I. Okay, how about the book from McDonald's when he went to buy McDonald's for I? All right. See that just he wants to read now. Just give him more. Keep it back after reading now. Just leave, give go. He gonna keep it back after reading now. Guinea where me? He wear poor eye. Where poor eye? Zito again. Mommy if you Malcolm. Oh, ne fu follow me. Mommy if you Malcolm for Afọ me fulefu. Oh, where for Anya? Oh, where for Anya? Onwe ho ifu anya. For anybody. Okay, gin ko onwe ifu imi. Okay, onwe ifu imi. Onwe ifu anya. Okay, give me ifu anya. Mom, just will do this book. Gimbo just n'Igbo. Njikaka. All right. Will do this book. Okay. Mcholi soku come soku with lion. Okay, chori soku kisi soku with lion. Mcholi no work with anybody, nothing. Mcholi stress. So just will do this book. A siblings I So already mad at I could share. Need ijo madrese. Okay, need the region madese. Maki, you already mad that unu kwesele share. You need the region madese. All right. So mommy, because just na my move ahead. Itinye na my move ahead. Ki we me gini? Can mind move na read ya because I is moody lazy read ya. Okay, can mind gina read ya? Eyes gidi lazy read ya. Put ya from on my head because of easy mba. Hey. Okay, itinye na your head can mind gina read ya. Maka na eyes gidi lazy. Isini obolo maka ginki jiputo yo. Iwe beautiful isi mba. Malcolm si put ya for isi. But in already wear isi. Okay, you already wear isi. Oblo maka isi ki jiputo ya. You put ya ka mind gi we na read ya. Maka na your eyes gi dey lazy. All right. Come see. Kedizi ife na ogbakasila alo maka na umunne gi welulu your novel ka fago. I share anything with more. I don't have anything for me. I don't have anything tomorrow. Esu? Mama, I don't have anything tomorrow. Kasi sibu onwe gi. Umunne gi na share with you. Asina na unu eto na emekolitasi ife na ekego. Nya, unu na ekegasi ife na emekolitasi ife ọnụ. Na eto chukwu jide ife ị na-ayo na-enye gị.
Chim zitere mbiye na ịmago na-abụ ịmago ọ na-adabatala ya adabata mana ọ bụrụ maka na eto mana ife ọ na-adabara chim zitere m adaba abụrụ maka nke ịgụ akwụkwọ o nwere ka ọ bụrụ ife a na-eri nsị gị na ịmago na nwa na-awọta njọ zite na-awọ njọ dị egwu mana ọ bụrụ maka ịgụ akwụkwọ o wee bụkwa nwanne gị nke obele wee sị gị ka ọ gụrụ akwụkwọ ka ọ gụrụ stori ka ọ mụrụ ife dị n'akwụkwọ eju na-aza akwụkwọ ya ka unu na-etiri mkpu n'elu na-emechasị m ntị ọ dị mma ka m si ọchụkwa ọ dị mma ọkwa gị tọrọ mmadụ na-aba atọ otu a ka ị ga-esi nodofe anya otu a kịta ka ị ga-esi nodofe anya yes mom no mom na-adanyeli ka ọsọfịa onwe ezigbo ma mara akparachi ego ole ka ị ṅụ ka m si ọchụkwu nke 5 naira ka ị ṅụ m ga-ama gị mapụ gị ya n'anya very soon na ụmụnne gị ka ịkpọkọrọ gị ọlụfa na ego si dị mma mmekọrịta nke ụmụnne iwela nọvụl nye ha ka ha je gụọ ngwa ka si dị mma mmekọrịta nke ụmụnne ka si dị mma mmekọrịta nke ụmụnne